from asị ihe na-ebutere disappointment Ifeanyị Chukwu Mkpachukwu si gbaa mbọ kpee ikpe ya ka Chidimma dịrị ka ị na-enwe ijite ọha ka ị na-enwe Chidimma ọdara anwụ anwụ ijite orodo ya ijite etere ọda anwụ anwụ Ifeanyị Chukwu ịdị anwụ anwụ ijite uro ijite etere anyị were agụba izu bụ ọnwa Ifeanyị Chukwu Mkpachukwu na-ede anwụ anwụ akọsi ebe arụsị aka ete si na egwe ha ga-eje chụpụ aja ndị uke agha n'agha Ifeanyị Chukwu Mkpachukwu jee chụọ aja ndị uke agha n'agha jee chụpụ aja ndị egbochi m ọnụ mmụọ na mmadụ ndị ojebere ejere ejerughị ejeru ndị ọnabara anaba anarughị anarụ ihe ahụ na-akpa agwa dịka ọgwụ agwara agwọ n'ebe ị nọ ihe ahụ na-akụ ọgọrọgụ ihe ahụ na-akụ ọnụ ya ka a ji akpa afa ji achụ aja ka Chidimma dịrị gụ ihe na-abọghị ọgarị na-abụ ihe ahụ na-abọghị ụbọ ka eji eji chụpụghị aja kpaka dịka ka ijite ogiri na ka osu ogiri n'aka ndụdọ na Ifeanyị Chukwu Mkpachukwu ihe ahụ na-akpọtara gụ ndị ọgbọ n'oke ọhịa na ndụ ya adụ enweghị ihe na-emegụ na ndụ gị ụdị a na-eme ọ dị ka ọ na-eme mbọchị ụfọdụ nke eji n'aka emeghị ka ọ na-agwụ ma ọzọ abatana nọọ ya ka a ji akpa afa ji achụ aja ka o gbuo ofudere ka Chidimma dịrị gụ ihe a tụrụ ọjị were na-agwa gị okwu a ka o gbobe ihe na-ewetara gị iwe na ọnụma ma mụ jụọ nga ka ị na-afụ n'anya a na-agbagharị Ifeanyị Chukwu Mkpachukwu Ihanyị Chukwu Mkpachukwu dịka a jụrụ